Huh? Yeah, could watch here by baby. I never stay with that and no more. You will meet you. Then first ever. I'm not sure you have first and first and on 9th man. Kai. I see about now, mind. So, hello. Garden. Okuchukwu na kuche ụzọ. Ya say oka. This way you get. Nande. Ogwe. You can't knock on nonsense, Anna. Okay. Show tell me again and you are. What are you? Oh, how go she do ebe? Ah, bin shiga there. No. She has no. She has what? Turn has go take what? What there? You want? Yeah, I bet not. Ya tara kwa chiang. I bet not. Hey, ya nobody that me within the months dey ba. Number 1 obo mother abuchi. Na be mo wi ya na eme na agu. Ashi oboro chicken echi e. Aya gba ahụ, aya ekene orisa kene unu. N'ihe ọmụ na-emela anyị. Chigu na-ekwe nzụtụ ọrụ m na-eke. N'ori na ahụ na nkwọ biko. Hey, nna uche ba. Ya ho ya. Ya n'obodo anyị osimiri ya n'obodo idede oke anyị ma ọzọ na-ebu mbube eji aja ụgwọ ọzọ n'ọba meke na-achị nata ugbo eji ebe obu n'ọsha otu ga-ekpo ọsụ ikwu n'ofe ogbe onye ma akọghị m ọnụ ọka ovulu ụzọ wụta ọnụ ụda n'ọmụbụ mmadụ abụchi enotu igbo wee na-ene ga wee ki akala aka ịkọgara aka wani ya kọfụrụ mmiri ọzọ ọ mụ na ezinụlọ m mụ na nwunye m n'ụwaje ọkpara m ma o jewere akwụkwọ na ada m nwaanyị na ụmụnne m na ndị mụ na ha na-ejelu ha ozi wan chibo ekwudo m ebe anọbodo ọma anyị bịa ọnwụ ihe anyị na-emerụ n'ahụ anyị na-ekene gị ihe ị na-eme na-ekene gị ndị ka ga-eme na-asị gị ba n'obodo jisikwa ike
wee na-achị gị bụ ọzọ ya n'obodo Ide na-eji m eshu mụ na ezinụlọ m mụ na nwunye m nwaanyị bụ nke ilu ka na ụwa dị ọkpara m na ụlọ m nwoke nwa bụ Chidera Enotikpo anyị niile bụ ndị be nne ga-aga dịka m si ihe Chukwu bụ ada m nwaanyị nne m nwee na ojebe ogene nwaanyị egele Enugwu ọkpụ ụzụ na-akpụ n'oyi God of Ayo achị m unu biko na mụ na ndị mụ na ha na-ejelu ha osu wa n'ihe bụ Chukwu dị eze nwoke nkwọwa akpa agụ n'oge m nwoke bụ ụzọ ome na achara n'okwu Chukwu ene n'eze a na ibe m bụ ọrụ m bụ osita dị mma oyoko m ndị niile nọ n'ebe a ndị ọbara otere bụ ụmụ dibe ndị eze a nụkwuwa ụmụ di m ochie bụ Chidebere ana obodo anyị kenere na ụmụaka nwanne alụrụ ọrụ bụ ice cream aha ya bụ Chidara Ekechi na fish na owo ya Okoro Emmanuel na onye buchi ihe ọma ka nna ya oge n'isi lee Chukwu Ebuka John Unọg ana obodo ọgụ shi anyị mere ite awele ihe ọma ka anyị na ya oge n'isi Chukwu Ebuka John Unọg Chukwu Ebuka John Unọg shi na ya ma nnọ ifere emegeba n'obodo Ide n'ihe ị na-emere ya dị ya mma Chukwu ji shikwa ike wee na-ashigịba n'obodo Ide ndị niile anyị na-anụlọ ọrụ ọnọ n'ụlọ na ọnọ n'ezi Chiu na-eji akị Chukwu dị aneke ishu